ezinụlọ mụchie na-ayọ Chineke ka o setịpụ aka o ji agwọ ya wee gwọọ Ezra Omole. Chizaram Ogunsi na-ayọ ngọzi nke Chineke n'isi Sochimma Nwosu, onye nke ga-eso wee nata oriri nsọ nke n'ụbọchị nke taata. Chukwu leta Ugocha na-ayọ nchekwaba ngọzi nke Chineke n'isi Chileta Ọnwụka, Lụta Chukwu Ojedi, Ngọzi Ohieri, Chukwu Leta Ugocha, ndị bụ ndị na-elụta oge ejiwe nwụkwa. Fidelia Njọkụ na ezinụlọ ya na-enye Chineke nna ekele, ọ na-ayọkwazị ngọzi Chineke na amara ya na nchekwaba ya n'isi Celestine Njọkụ, Victoria Njọkụ Nnọkam, Ivan na Chichi Nnọkam, ndị nke na-elụta oge eji wee nwụfa. Ezinụlọ ụfọdụ na ọkwụrue na-ayọ maka ezumike mkpụrụ obi Rita Chinwe Otuto, Patrick na Pauline Arịrịnzọ na-ayọ maka ezumike mkpụrụ obi Elizabeth Ụlọmma Osuagwu. Perpetua Ada Ezewike na-ayọ maka ezumike mkpụrụ obi Maria Nzekwe. Serena Ebegbulam na-ayọ maka ezumike mkpụrụ obi Celestine Ebegbulam. Ka mkpụrụ obi ndị anwụrụ anwụ anyị kpọpụtagoro afafa na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tinyekọta olu mkpụrụ ọtọ n'okwe.
bọ́lájì tó dé lọ wà tó arọ́ nínú ẹ̀dùn náà kẹ́ẹ̀kẹ́ sí àwọn àtàyè bọ́lájì. Ụbọchị anyị na-eri oriri mmezu nkwa ekwere n'isi anyị bụ ụmụ nke Chineke ndị na-ekwupụta okwukwe ha n'aha n'ime anyị Jesu Kristi. Ọ sị na ọ ga-ezitere anyị ike nke si n'elu, ọ sị na ọ ga-ezitere anyị mmụọ nsọ. Okwe nkwa were mezuo, anyị na-ekele ya maka nkwa o mezuru n'isi anyị, were na-arịọsi ya maka amara nke anyị ga-eji were nkwa na ike a nke si n'elu were gbadata n'ebe anyị nọ, were bie ndụ anyị dịka ụmụ nke Chineke, ka mmezu nkwa emezuru n'isi anyị ghara ibutere anyị amamihe kama ka o butere anyị ọṅụ na nzọpụta na mgbe ikpeazụ. Anyị na-echeta ụmụ anyị ndị a, see how they look like angels. Kọrọ na aka anyị na-ekele n'isi ha were na-arịọkwa ngọzi Chineke dịka ha na-anata oriri taa, ka mmụọ nsọ biri ha n'ime, ka ha mata ihe ha natara wee bikwe ndụ dịka ndị na-anata oriri. Anyị na-ekelekwa anyị niile ndị gbakọrọ ebe a taa, ndị Karizim na ndị ọzọ dị iche iche, ndị na-eme birthday na ndị ọzọ yere aja misa, na anyị niile gbakọrọ ebe a na-arịọ Chukwu ka ihe ọma ndị ahụ anyị na-arịọ n'ebe ọ nọ, ka o si n'okwukwe anyị nwere n'ebe ọ nọ were mezuoro anyị ha site n'aha Jesu Kristi onye nwe anyị. Ama m o nwere mba ndị ọzọ anyị bụ n'obi anyị n'otu n'otu were bịa, ngwa nụ ka anyị were ha chịkọta ndị a niile were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a.
site na amara nke oriri nke ụbọchị taa idoro nzukọ gị nsọ na mba niile na n'ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe anyị nyere ụwa ozi ọma gị ka ị mere ka ike nke amara gị pụta ìhè, anyị na-arịọ gị ka ị mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị site na inwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze ndị dịkọrọ otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa n'ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzọ dị ka nke oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dị ka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha ike ikwuwa okwu. Na mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ ya. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee gbagharị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ya. Ibobo wee nụọ ha niile na-ahụ. Ọ jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, "Ịnụkwanụ, ọ bụ na ndị a na-ekwu okwu abụghị ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. E nwere ndị Pashia na ndị Midia na ndị Ilam na ndị si Mesopotamia, Judea na Kappadocia na ndị si Pontus na Asia. E nwekwara ndị si na Fraịsia na Pamfilia, ndị si Ijipt na akụkụ Libya nke dị soro nso, na ndị ọbịa si na Rom bịa, ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị akpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Grik na ndị Arabia. Anyị niile na-anụ ka ha na-ekwu okwu n'asụsụ anyị dị iche iche banyere ọkụ ọrụ niile nke Chineke. Mee ka ihu ụwa dị ọhụrụ.
ihe ọgụgụ ewetara na akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'otuto mmụọ nke Chineke na-asị Jesu bụ onye agbụrụ m. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwanyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwanyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu, ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Ohu nke osegburu.
with them in the fire of your love. Hallelujah, for the Lord our God, hallelujah, hallelujah, praise the Lord. Because of
maka ihe ọma anyị ketara ugbu a ngwasị na ala obi gị kelebe Chineke si onye nwe anyị ekele dịrị gị maka ihe ọma nke ị mere ọ bụrụ na onwe nke ị na-echeta na ị na-ahụ olu m taa pụtara na ị dị ndụ kele ya is a moment of thanksgiving. Most of the times we are so eager to ask and petition to God, but we are not eager. We don't have the desire to thank Him for what He has done. Thank Him. Today is a special day because of the Holy Spirit. What's wrong? The Chineke kere ma yọkwa ya ajụjụ. Were mmụọ nsọ gị bịa gbanye ume. Were mmụọ nsọ gị bịa gbanye ume. Were mmụọ nsọ gị bịa gbanye ume. Chineke were mmụọ nsọ gị bịa gbanye ume. Biko were mmụọ nsọ gị bịa gbanye ume. Were mmụọ nsọ gị bịa gbanye ume. Were mmụọ nsọ gị bịa gbanye ume. Chineke were mmụọ nsọ gị bịa gbanye ume. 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 Were mmụọ nsọ gị bịa gbanye ume.
Today is the birthday of the church. So one day I'm okay, now one day I'm okay, and say happy birthday. Today is the birthday of the church. And then, what will they put the church? What will they put Nsuka? Nsuka, we are the church. I hope you know. Whenever you say of the church is not this building. This is just the church building. You are the church. The members of the church are the church. Without you, there is no church. It's just a building. So today is your birthday. Time he will come. And then you will go to the time he will come.
maka na nzukọ ihe kwuru hibe ya bụ maka mgbasa ozi ọma. Anọ maka taa ka e nwere ike nke eji agbasa ozi ọma were nye anyị niile. The power for evangelization, ike nke eji agbasa ozi ọma, eji agba akaebe, ewerere ya nye anyị n'ụbọchị taa. Ọ bụ ihe mere n'isiokwu nke okwu Chukwu anyị taa, a sị anyị ike nke eji agba akaebe. Amen. Na mmụọ nsọ bụ ike nke eji agba akaebe. Ọ bụ ihe Chukwu na-arụtụrụ anyị aka taa ka anyị ghọta mkpa ọ dị. Ọtụtụ aha a na-akpọ mmụọ nsọ n'akwụkwọ nsọ nke na-apụta ihe ihe karịa bụ ike nke si n'eluigwe, ike nke si n'elu, ike nke eji agbasa ozi ọma, ike nke eji ezisa ozi ọma, ike nke eji agba akaebe. Ọ bụ ihe mere na ịgụ ozi ọma Luke chapter 24 verse 29. O nwere ihe Jizọs gwara ụmụazụ ya ebe ahụ. Ọ sị ha, unu esikwere na Jerusalem pụọ jee gbasa ozi. Unu esikwere na Jerusalem pụọ jee gbaa akaebe. Dagarụọ mgbe ike a si n'elu takwasịrị ụnụ. Amen. O nwere ihe Jizọs jiri bụ ụmụazụ ya ugbu a. O nwere ihe o jiri sie ozi ya. O nwere ihe o jiri nye instrọkshọn na ọtụtụ ihe dị ya n'ime. Mana atọ ka m chọrọ ka anyị leba anya taa. Nke mbụ, ụmụazụ Jizọs na Jizọs nọ afọ 3 tupu Jizọs ahụ. Ha nwere ọtụtụ ihe, ha nwere ọtụtụ nkụzi ọ kụziri ha, mana ya ejikwe ha sị, unu ejebena, unu esikwela ebe a pụọ si unu jere ịgbasa ozi. Dagarụọ mgbe ike a bịara bịakwasịrị unu. Ọ bụrụ na ọ bịakwasị unu, unu ga-enwe ike jebe. Ihe o jiri gwa ha ya bụ maka na ịgba akaebe adabereghị na ihe ịma na ihe ịhụ. Ebe ịgba akaebe na izi ozi ọma na ịdị ndụ dịka onye otu Kristi adaberekarịghị na ihe ịma na ihe ịhụ. They are not enough. What you know and what you have seen, they are not enough. You need a power. You need a power. Power to back you up. Power to make. Ihe ndị a niile ka o nwee ike dị ya n'ime. Maka na ọ bụrụ na ikwu okwu ndị ahụ nwere ike dị ya n'ime, it is empty. What gives your word? Akwụkwọ ị na-ekwu ekwu, ihe na-enye gị ike bụ mmụọ nsọ nke na-agbak ya up. Ọ bụ ike mee ihe ahụ o kwesịrị ime. Ọ bụ ihe mere na mgbe Pita na Jọn nwoke mkpụrụ ahụ na that beautiful gate, ọ bụ eziokwu na ha kwuru okwu, mana ihe ha soro na n'ike nke gị nwere anyị Jesu Kristi. Ọ bụrụ na ha etinyeghị ya, o nweghị ihe ga n'ime nụ, because ọ bụrụ na okwu ị na-ekwu na o nweghị ike so ya n'azụ were na-aga, o nweghị ihe dị ya n'ime. Ọ bụ ihe mere na ihe ọgụgụ nke abụọ ahụ anyị taa, 1 Corinthians chapter 12 verse 3, ọ sị na ọ nweghị onye ga-enwe ike mee ọrụ wee kwuo na Jesu Kristi bụ di nwe, ọ bụrụ na ọ bụghị site n'ike nke mmụọ nsọ. If that power is not with you, ọ bụrụ na ike ahụ dịnyere gị, ị na-ekwu, ọ gaghị enwe any impact. Ọ bụ ihe mere na ji nwere anyị Jesu Kristi ji so ụmụazụ ya, unu esikwela ebe azọ ụkwụ until unu anata ike. Ọ bụ ike ahụ ka ezikwasara anyị taa. Ama ọ bụ onye ahụ ka dị nwere anyị Jesu Kristi chọrọ ka anyị onwe anyị bụ nzukọ ya, akụkụ ahụ ya bụ n'ugbu a were ghọta na na-agbanyeghị ihe ọbụla mụ na gị meghe, ọ bụrụ na mmụọ nsọ, ike nke mmụọ nsọ adịnyere ha anyị na-agba n'efu. Ghọta ya ka m ghọta ya, ka o were ike dịrị anyị na mma, na ọ bụ ike ahụ nke dị n'ime mmụọ nsọ ka anyị ji agba akaebe. Ọ bụrụ na anyị na-agba akaebe n'onwe anyị na ihe anyị ma na ihe anyị nọ, anyị na-agba n'efu. So n'agbanyeghị na ekwuchala, o nwere ọtụtụ ndị na-abịa anọbụ ihe mere n'ọtụtụ mgbe. Ahụ m ụbọchị gboo, alaghị
awa site daga ngwa akwụkwọ ka na-agụ n'ọtụtụ mgbe ọtụtụ agụmakwụkwọ a ji emekwa anyị anya anyị echesa anyị amaracha anya. Amen. Ịgụ akwụkwọ amaka mana na ihe gbasara Chineke ọtụtụ mgbe anyị gụọ nweta PhD in theology anyị echesa anyị amaracha anya. Ekwentị o ihe gbasara Chineke adịghị agụta ya na PhD o. Ihe gbasara Chineke adịghị agụta ya na masters o. Ihe gbasara Chineke adịghị eme ya na agụba m na amaka m. Ọ bụ eziokwu na akpọnuche ahụ dị oke mkpa mana ọ bụ ịgụchakwa ihe ndị a niile i were onwe gị yọsara mmụọ nsọ mmụọ nsọ biko mee mkpa nghọta maka na Chineke bụ ama masị ya amasị. Na mmadụ ihe ọ sọrọ gị chere n'ịma na how to interpret the Bible and how to do it otu ị ga-esi tụkasịa ya ka ndị mmadụ were ghọta ya. Ọ bụrụ na ị na-eme ya na ihe oke ike nke mmụọ nsọ bịanọnyere gị na-eme n'efu maka na obi ndị ahụ jupụtara n'okwute ọma ntụgharị nwunye ọ bụ ike nke mmụọ nsọ na-arụ ọma. So ọ bụ ihe mbụ dị nwana Jesu Kristi chọrọ ka anyị ghọta n'okwu ahụ gbara ụmụazụ ya mmadụ ihe mere na obi zitere ha mmụọ nsọ n'ụbọchị taa na ọ bụrụ na ike ahụ adịrị anyị n'ime na ọ bụrụ na ike ahụ anọnyere anyị na anyị agaghị enwe ike eji agba aka ebe a wee gbata ya ọfụma. Anyị agaghị enwe ike eji ebipụ ndị otu Kristi a wee bite ya ọfụma. So mgbe ọbụla ị na-eme ekpere rịọ maka ike a nke Chineke were zụkwasị ụmụ ya taa. Nke abụọ anyị ga-esi n'okwu a dị nwere anyị Jesu Kristi kwuru taa were ghọta ọ dị oke mkpa ọ dị ka mkpa na mụ na gị na-abụ ga-emeghe ntị anyị wee na-anụ ihe mmụọ nsọ na-ekwu. Ọ dị ka mkpa na anyị ga-egere mmụọ nsọ ntị maka na ọtụtụ mgbe anyị na-ekesa anyị amaracha n'eziokwu a anyị amachaghị ya. Andụ onye nkụzi ọbụla na-enwe ndị ga-ejichaghị eziokwu ihe ọ bịara ịkụzi ọ kụzikata confusion aba anya n'ime maka na ojichaghị eziokwu ahụ. Ọ bụ ihe mere n'otu nwe na Jesu Kristi jere gwa ụmụazụ ya sị na ọ nwere ọtụtụ ihe ndị m ga-agwa unu ugbu a mana ụnụ aga mbuteli ya mana mgbe mmụọ nsọ ahụ bịara ọ ga-enyere ụnụ aka kụziere ụnụ eziokwu niile ma gbaziere ụnụ n'eziokwu ahụ maka na mmụọ nsọ mara n'eziokwu ahụ ọ ga-enwezi ike wee kụziere anyị ya. Ọ bụ ihe mere o kwuru bịa mana ọ bụrụ na iche na gị marachara ọ bụrụ na iche na ị marachara ihe niile ọ bụrụ na iche na ịpụtachara onye tụrụ gị anya mana mgbe ị gara nke pụta nka pụta nka atọ ịghọta na na-ezi ihe onye buru chi ya ụzọ ọ gbagburu nwa ya n'ọsọ. Ada onye na-agbanụ chi ya na-anọghị ọ na-agbado efu maka na Chineke bụ onye na-eme ka mgbe anyị na-agba ọ na-abịa na mkpọrọ. Nke atọ abụrụzie na ebe a na-agbasa ozi a jupụtara n'ike dị egwu. Ebe a na-agbasa ozi a bụ ụwa and this world is filled with a lot of powerful forces against the gospel message. When you read Ephesians chapter 6 verse 12, it says, we are not fighting against flesh and blood. We are fighting against principalities, powers in the highest order. And the only he is an intelligent and a iconic creature. That the devil was once an angel. The devil is a spirit. He is a spiritual being. So he is not dwelling with the knowledge. He is dealing with the spiritual knowledge. So he cannot have a word here. So that we can become powerful witnesses. Can we
have a good relationship with the Holy Spirit. Sometimes even good people, when I walk within it, I never know what I'm talking about. My mother and I walk here, all my dear, all the name of Amos chapter 3 verse 3 also, can two people travel without agreeing? Mother, why I change the mother and I have about it. All the time I was with a once over this ride change him out. I got up here. I got see up here. I got see up here. I can't go check. All the time I have over to you, not the after if we bring to the image, if we can image, it did not rationalize over our sins. All I can imagine when the image of the Jehu, that Sinayapota, Manopoly, you are grieving the Holy Spirit in you. And when you grieve the Holy Spirit in you, He will leave you. David, open Psalm 51, verse 11. David, manager, until the prophet Nathan David don't yes, hey, whatever only one people, I'm a manager, and I put them one song. Makalopo na chukuna put them one song. Give them so they consider that I'm one satan. All our job, whom I need a level behind, when I'm a preparatory, Kahana Monsa will change a man. Mamma, I want to down. There's a closing the Hagabas was your mamma one evening. All the ones are in their hand. All the I can never want some. All the I want to change a man. I am men with the Yobana. Never why. Makalika did not be can over. My own line of history mentioned again. I didn't marry. Makanagari. He went to Nabamba.
were ike nke mmụọ nsọ ya were tụkwasị anyị ngwanụ mụ ka anyị rịọzie enyi ya onye anyị amara n'ike nke anyị ga-eji kwekọrịta ka anyị na mmụọ nsọ were gakọọ na njem okwukwe a. Penitential song. Where am I? Where? I better get to one.
Chineke ji ike niile anyị bụ ụmụ gị agbakọọla n'ụbọchị taa ndị mere mma chọọ mma were nye anyị dịka onyinye. Anyị na-ekele gị maka iwere mmụọ nsọ gị were wụkwasị anyị. Nyeziere anyị aka ka anyị na-ebi ndụ na ntụziaka na otuto nke mmụọ nsọ. Nna ekwekọla ka mmụọ nke ụwa wee nọchie anya mmụọ nsọ na ndụ anyị, kama ka anyị bụrụ ndị ga na-enwe agụ ịdị na-arụ ọrụ ọma mgbe niile, si na were na-eto aha nsọ gị ma na-agbasa ozi ọma gị n'etiti ụmụ mmadụ. Gọzie anyị niile, ụmụ gị niile gbakọrọ taa n'otu n'otu, ma mee ka ihe ọma gị na-achakwasị anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị.
Doa undang kajang nak pun berinya kasih undang dikiri nenara. Chineke berini ini, ikonya ni amarah magi berani nampak. Acukumo so wenya yang kota suruke ini masalah ajak kebisa. Berani ini kuresiuku sitena kureski punya muani. Punya muani mana rono? Kita dobio itu. Akhirnya nanti orang cupanya kena. Oke serius dia berupaya serius langsung tu. Nani dia kena. Oke ni beri oh nade so Chineke jikeni onye jowa sitena Kristi di kwenwanye. Onye rakoro n'eli pepake were nọdụ n'aka nri gị bịa n'ụbọchị taa sitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere na nkwa. Iyi nke a ka akụkụ ụwa niile ji jupụta n'aṅụrị kedu enweghị ube. Igwe ndị mmụọ ọma ike niile nke eluigwe na-ekwe ekwukwe otito gị oge niile.
ụbọchị e duru ya nye n'ọnwụ, o were achịcha nye gị ekele n'otito, nyakwa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, onye ya ụmụazụ ya sị, naranụ nke ma ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ha. Na-emenụ nke na ncheta nke m. Mbilite n'ọnwụ ya dị otito na ndabere n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-adị ọzọ. Anyị ewere obi ekele tụnyere gị aja nke dị ndụ, aja dị nsọ. Anyị arịọ gị ka ilekwasị anyị n'onyinye nke nzukọ gị, were mụ n'ime ya onye enu ejiri chụọ aja nke bedara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ n'ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ n'otu mmụọ n'ime Kristi. Ka Kristi n'onwe ya bụrụ otu ahụ na otu mmụọ nsọ. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl na ndị bụrụ n'ihe okwukwe, yuji ndị nsọ na ndị niile dị nsọ, were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na arịrịọ a na-arịọ gị oge niile ka anyị tụkwasịrị nchekwube, ka anyị ji umeala na-arịọ gị ozebụla ụwa, ka aja nke a mere ka anyị na-adịkwa mma ọzọ. Wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ gị maka nzukọ gị nọ n'iche n'ụwa, maka nwa odibo gị dị nsọ bụ Francis, onye isi anyị, na bishọp anyị Jose, maka ndị bishọps na ndị ụkọchukwu, ndị ọfọta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya were kpatara gị. Mee ka anyị kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara ọzọ n'ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị gbakọ n'ihu n'ebe a, were ebere nchekwa ụmụ gị niile gbasara ụwa niile, o na hụrụ obiọma, nabata n'ala eze gị ụmụnne anyị ndị niile nwụrụ anwụ, ndị niile hapụrụ ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha were na-aṅụrị n'otuto ebe site na nwa gị bụ Jesu Kristi ịnwere anyị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-ezikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye otu ụzọ dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ruo ụwa niile. Haleluya! Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa kama na okwukwe nke nzukọ gị. Nye m udo na anyị dịkọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo mkpọ ose bụ nkwa dịrị unu mgbe niile.
Thank you.
site na n'ime n'anyị Jesu Kristi nwa gị. Anyị nwere obere ọnụmọbe. Anyị na-ekele ụmụ anyị ndị nke natara oriri taa, na-ekelekwazi nne na nna ha n'ụzọ nke pụrụ iche, ya na ndị niile bụ ndị na-akụziri fa kụziere fa wee nwee ike wee nata oriri ụbọchị nke taa. Anyị na-ekele unu niile wee na-agbasisi unu congratulation ndị nata oriri ndị lectors niile ga-enwe nzukọ on Sunday, June 2nd, ma gbasasịa ụka 12 o'clock. Ikwusa anyị na fa akpụdebe n'ike n'ike. The flyer and the notice board. So anyị nwere ike ịga na notice board, get ready photo and get all the information. Likewise, our pilgrimage to Vatican City, Rome, Fatima, and Lourdes is also in progress. Gegadi, Birona, September 9, we're on September 21st, and all the information also on notice board everywhere is a photo the flyer. In the Holy Spirit charismatic renewal parish na the parishioners niile first wee sonye na the Pentecost encounter nke enwe for 3 days nke gakwara n'ọfụma. So ndị garrison fabụ ekele na mma wee mere ekele so the akụkọ ndị garrison all the parents who move on or isi tata because we have collected Holy Communion certificate mabasasi awoka ụmụaka anyị ga-alaikwazi present some songs to the parents and to the church. So they can now please come out.
We can now say that we can all go home, and sleep with our 2 eyes closed because we have freedom fires. These are our freedom fires. That will be. And just again. If today is the first time that you are worshiping with us, please may you stand so that we can recognize you. You are welcome. Come again whenever you are around. And we don't sit down here because we have some gifts coming to you. We have some gifts coming to you. Don't sit down here. Kita kami kenesia chulanya nama. Aina ekene pada Donatus Nekenachi. Oye ni ma ofuma. Pada Donatus. Ani ekene kuase fada nke chulanya nama. Wo fada Marcelino Mbaga. Thank you. The charismatic group Bukotalani, Ihai, they use na our restrooms.
Nke ọzọ bụ na anyị na-arụ ọrụ maka ịkwụ aka n'isi. Anyị ga-ebido idekọ n'afọ ndị ga-akwụ aka n'isi. Katikizim anyị na-ebido n'ebe Septemba. Akịta na-ahụ ozi ka anyị na-abanyekwa na okwu ịkwụ aka n'isi. Ọ bụrụ na ị nwere nwa gị na nwata ga-ebido high school, ọ dị mma ka ị chọba baptism certificate ya na first communion certificate ya n'oge. First communion certificate na baptism certificate ka idowe ya ebe ọ bụrụ nwere nwatakịrị dị etu ahụ. So that sometime in June, anyị ga-agba ọkụ maka ịbịa were fọm wee gaa n'ihu maka ya. Okay, a na-achọpụta na a ga-ese pikchọ na agbasa quickly. Otu ụmụaka natara onyinye is the first. Anyị sichazie ndị kasịmatị ga-abịa wee sị ma ọ bụ na agbasacha ụka ọsịsọ. Okay, thank you. N'ofu aka ma ndị youth and young adults ga-enwekwa practice immediately after the mass. Thank you. Ekele m niile wabile ka anyị gbasa